Message from the previous winners. iji kelee onye ọbụla ọkachasị ndị otu Madapita Charity Organization nke nọ na Facebook, Instagram na YouTube. Mụ na nwanne m nwoke bịara ekene ka anyị si Madapita na nke ya nke o mere karịsịrị. Aha m bụ Nnamani Joseph, nwanne m nwoke bụ ndị otu Madapita Charity Organization. Anyị siri unu deme daalụ, nke unu ji ka mma, ọzọ anyị ga-akwadoro ụlọ ọfụma. Himana unye namuri njoinile nze wonu ndị be anyị nwunye nna m amadịnata njọ ise Igbo mụrụ nze m ọzọ nke onye chiri nyazelu nke onye na-eme dị mmanya gazere ya o aka m bụkwa nwaada Chidimma Ezeneche nke a na-akpọ Kwenumma maọbụ Ada Igbo zuru oke obodo Ọkịja ka m si eje na nketa na-atụfughị oge achọrọ m iji ọmarịcha ohere a wee bulu ukpe ekere wee bugalụ ndị otu Madapita Charity Organization ndị wubere Madapita Igbo Challenge iji wee mee ka ụmụ ntorobịa ala Igbo were ohere a wee kwalite asụsụ Igbo na omenala Igbo na uju ọba. What are you waiting for? Try your luck now, or you can actually team up with someone who can actually do the challenge. Good luck.